wajijajije koleze asimu wakelu na nya gwakwo ya ma no de ka ho na la ge bosi egwu kaleche egwu ji male mu mbia wa ka ina be ndogodo mu mbia wajijajije koleze asimu wakelu na nya gwakwo ya Webeleben, Webelahani bide wa nerugoze, bide umwe. Wala zegwe kende tegwe ni male mumambia. Egwe ke male muo enule umbia. Wala zemi bopa yigo kangao. Obodore leze mi bokeduzi kana ogun wai mana chetoke aka onya bi venga leguo enu le ombe wai wanya ya pulenu wa ogwe kewo ko ya pulele eleni ndobodo mwoy ndiagu ana tindi abogom we baba landi son le kantibe wandi abogom kangu walibe wana jagwa kanikalan wamwe bodomu leni ndobodo mwoy wai mana cheto kaka aina toyi wa iwo ma eme wai bo ma ebela ibe na kwanu mi bonu wai bo ma eme ndide wonu ma le cheto kaka etito laka wanya cheto nu igba o wọ́n mẹ́bí ló gégùn mọ́ yẹ́ tẹ́lọ̀ tí kò mọ́nú eégún ìmúlòmù wọ́n lọ sí fẹ́ mọ̀lùkà ẹlẹ́mẹ́ ńlọ́bọ̀dọ́ mú láìlẹ̀ ọbọ̀lọ́kà ẹlẹ́wọ̀ ọ̀run ìwọ́n yẹ tọ̀lùkọ̀ wọ́n tẹ́ wọ́n yẹ tọ̀lùkọ̀ wọ́n tẹ́ wọ́n lọ yẹ tọ̀lùkọ̀ wọ́n tẹ́ wíbẹ̀ wọ́n lẹ́mẹ́ o wíbẹ̀ mọ́ sísì náà one number Moses, Egwa can let him. Egwa who can't tell him boom, and we by Moses, one more language, where Jamba, Nabayasta State, Evangeline let you, and we by Moses, I do not come with you, where black and drunk and and my lawyer know they want, and we by one lamb roy. Aya marolo emese egwu etobe we mala egwu anyị tosigo ndemegwu kana benebe olo zimbiro ka anyị bino nenu ụwa obodo nne maka m we mana chedoke wibe Moses nwanne ọba Moses kedu wibe nwanne m na mbiala m we me welu me ba wo kisi nwa bịa ebi se jenugi enule ombe wa mi mo bide obodo re na ze mi gbo keduzi ore na ze mi mo kedu oy mbide ma mbide egwu ka anje maka mu enule mbelu wajide kola zananu o wekelu na anya agwụgwa onye mụ ezenu n'elugo webe na-akọlu nnu oke na-emejisi ike ka onye na-alụ n'ụwa bụrụ ya mmadụ atọ n'anya echi etoka aka ma bido unu malile echi etoka aka onye mecheruke nwekwalụ na nwa na azụ ọma maribo ya mụ bechi obodo ka nna agwa gị okwu ndị aka n'ọhịa mụ nwasa tukede nwasa
ụtụtụ ma mbido egwu ene na-ekene nwanne m agwa nwa m nwoji onye obodo nwanne m ndị a ekene nwanne m ọdịgo m ekene nwa sautu egwu aka m ji nwebe mbido egwu m abịara m onye a ka ede atụkwu aka ya enugbo egwu ghara ndị na-egwu ọrụ osibe agbalụka anyị na-eme eme ebe agbalụka anyị na-eme obodo dị sọ nle ka na-agwasi ugwu ugwu obodo ka na-atị taa wọ́n ma na-echi etoke o echi etoke ka mmigbo ọba mmigbo mụrụ echi etoke ka mmigbo mụrụ wọ́n ebe na-egwulu egwu ka anyị nwebe egwu ebe ka anyị nwebe egwu ka anyị bịa echi etoke o echi etoke aka mbibe chi etoke aka echi tụrụ aka webe ka na mmanụ wemigbe bụ anyị bee ka mụ ga na eme duru nwanne m ahụ na-alụ egwu ekele ego gị mbịa egwu ghara ya olóńjẹ dúdú dẹmẹ ẹdúdú wọn kò lẹni dúdú wọn kò ǹdẹ ó lọmú balùwẹ̀ gbó wọn. onye mẹ dúdú dẹmẹ ẹdúdú wọn kò ìdíà kì í díà tukù akẹrẹ onye mẹ dúdú ẹdúdú wọn kò dúdú wọn lẹ má bẹ̀rẹ̀ mi ẹdúdú wọn lẹ mú pàṣẹ ike onye gbalị mbọ yeli àná tó ìwọn. Wọ́n bẹ nàgbà gị kìbú n'uche wọ́n bẹ ọmọ ya mẹ́lì gị dunu wọn kọ edunu wọn kọ n'India ẹnẹ́lì dunu wọn kọ odogun mọ́ra. onye ọma dunu dẹ́mẹ́ edunu wọn kọ bí kò bàbá kẹ́ Chineke tọ̀ kankan onye ọma dunu wọn kọ. Edunu dọ́gbé o. Onye ọma dudu na alụgozi dudu nwako n'ọdịgolu gị mma echi etoke aka ịgbanugo nwanne m obodo tifu nwanne m ene ndị gbanugo tifu ịgbanugo nwanne m wo kedu maka bright nwanne m figo onye ome gbanugo onye ịgbalụ ka ị ga na-eme ịgbago tifu echi etoke aka ịgbanugo nwanne m abịara m ya wọ́n bẹ nàgbà gị kìbú yẹn n'uche kedu maka bụrụdị nwanne m enwe gosi na meke na enwe gosi na tiwọba ọdịgo mma onye ọma bụrụdị nwanne m mbịa egwu kelele ya echi etoke o echi etoke aka echi etoke aka n'egwu nwanne m agara m ya onye gbajekwe imụọnị na alụgosi ibe mbalụ ka ị ga na-eme imụọnị nwanne m jekwu nwanne m eneli jekwu nwanne m wo n'ụmịata eneli jekwu nwanne m ọdịgo mma ebiko baba bụ maka Chineke eto ka jekwu na-egwu agha onye ọma imụọnị enugo ọnụ mma onye ka gị na alụjebilebijele ka echu aka gị enezugo gị nọ ya chakịrị egwu aka anyị nwe bịa ibe ọma jebelu ụmụ nwanne m ma bịa ibe ọma ijekode mme oyibe agwo ka nna gwu nụ moluzie obodo ka nna egwu ọrụ m onye zembi ma bido egwu m onye na-ezembi Igbo ma kwuo ebe ndụ onye egwu ọrụ m wo nna egwu ọrụ m Kennedy deme Kennedy machi leli Kennedy machi enulia onye ma Kennedy na lugozi Kennedy machi egwu erobila gwo egwu amago mu kambere egwu erobila gwo egwu leti lo nwe mu Kennedy machi enulia ombia egwu bogali webe egwu gali bia kai to ma iba bogali wọ́n bá bọ́gẹ̀lẹ́ o
oi ba bo geli onya ka edi na mindia ka nya tu aka obodu no na Nigeria tu aka ma o jele jeje lo onya no la jele je oi be le gwa ge nu la mbia oi be na de so ne atu wa go yi nwa nu la mbia egwu orope na gwuo mbido obodo ka nna acha nyeze egwu malụmarụ mbịa ahụ ebe gbalo ka ị ga na mee mbido egwu onye mgbe ọdịgbe enwa Joseph na alụgosi n'ọnọdịgbo nwanne m ọdịgo mma egwu ebo ka anyị nwe bịa nwa Joseph ọdịnigbo ka na-egwu mbịa egwu bụ mara m enwe Joseph deme ebe gbaluka ị na-eme ebe gbaluka ị na-eme ọdịnikpo nwanne m abịara m ya echuogotie gị enugwu ewu ibe Moses kwụdogwu gbasie ike ejudu nwanne m emego m mma obodo judu nwakụ ịnụrụ ya egwu egbe ka anyị nwebịa mbido egwu m abịara m ya echiedoka aka enugwu obodo echiedoka aka mbido egwu mara m ya odozi ba gbalo ka anyị na-eme ama mbịa egwu m ka anyị bịa odozi mbibo bido egwu echiedoka aka echiedoka aka wọ́n bá múlù ká lẹ́kùn ẹ̀ bá múlù ká lẹ́kùn bá múlù ọ̀kà ìgbà lẹ́kùn ó lẹ́tí ètò kẹ́ etí ètò kẹ́kẹ́ mọ̀ bí lẹ́hùn mu wọ́n bí bàbá ẹ̀ bí lẹ́hùn máa bẹ̀rẹ̀ mi ó yà tá a lè mọ̀ egwu egbe ka yìí wọ́n bíá ìmọ̀nà ọ̀tà nàgó obodo ka ńlá àgwà nù ẹ̀wọ̀n ndé mu ọ̀nà ọ̀tà nàgó mbàsí kẹ́kẹ́ àchọ̀rọ̀ wọn lé bíá. Obu na lo wọ́n bẹ́ tẹ mbata egwu mo ka nyi wọ́n bẹ́ na lo nwanne m obodo gị bụ wọ́n bẹ́ tẹ nani wọ́n bẹ́ tẹ o wọ́n na lo nwanne m bẹ́ gbalo ka ka na ma enugwo nu ma bịa m ya nani wọ́n bẹ́ tẹ nani na lo nwanne m onye ọma na lue n'elu nwa beche egwu okenye bịa obodo obeche mbata n'elu maki odogwe meke nwanne m n'elu maki nwanne m n'elu maki deme maki mgbanugwo n'elu mega edigo mma eleli mega mbido obodo maki nwanne m ịgbanugo echi etoka wee be nna gwa mụnne m ma mbido egwu letilo naanị mega bụ utu odogwu wee dị aka ịdị atụ aka egwu egbe ka anyị nwa bịa egwu nlakwụnụchi ma bịa egwu wee be gbalụ ka anyị na-eme ma mbido egwu ẹlẹ́lọ méje wọ́n mú àlọ́ lẹ́lọ́ mẹ́jọ ẹ̀sìn náà máa nù. etí ẹjọ́ kẹ́kẹ́ ìnulẹ̀ obodo lẹ́lọ́ mẹ́jọ. ó mẹ́jọ mẹ́kẹ̀lẹ́ sínú àmọ́ àná ọ̀dìgbò máa. egwu náà kúlù tì mí egwu ẹjì pálẹ̀ mu. egwu ẹjì pálẹ̀ mu kẹ́ náà kúlù tì mí. wọ́n yẹ náà kú ìgbòrú. wọ́n yẹ adìrẹ́lẹ́ máa yẹ máa náà ọ̀dìgbò máa. wọ́n yẹ egwu ẹ̀nẹ́nu wà etí ẹ̀kwẹ́. Anyị ekwego nwanne m obodo n'ọdịgo mma oyibe gbolo ka ị ga na mene cheta ọkaga ka m dara ya omi baba ya ịnụlụ ụmụ bịa obodo leti ụmụ bịa egwu mmalị m naanị nwa gaghị deme naanị nwa gaghị nwanne m ma bịa egwu enweghị nwanne m mbido egbe ebe na-ala ma bịa ngwuru obodo egwu ndị etiri ọrụ m
What you got that man? Egwu eke ji webe egwu nna agwụrụ m. What you got that man? Oh, enweghị nwanne mgbe eze ka isi nwebe isi ike ka m bịara ya. Enweghị nwanne mma bido egwu leti ụmụ bịa egwu mbọbala m. Oyibo ọbịala dị na agwụrụ egwu. Oyibo ọbịala dị ngwụwarị egwu. Onwe ya ka ndị agwụ egwu. A na-atụ ụwa anyị n'ike. Oyibo onye katalụkọ onye ekpelichie ya. Oyibo na onye katalụkọ ome. Ọrịa zụ dị alụkwụ nwa niile. Obodo nletiri ụlọ mbịa. Ebe m bịara na agwụ egwu. Obodo egwu ọmagọ mụ. Nwati m go dambe, nwati m go gbuara, nwagaghị nwanne m. Ụmụ eze ka isi bịa gbasie ike. Onye gbalị mbọ ya ibe na-agwa ya. Echi etoke aka na-abịara m ya. Obe na-agwa ya na-echi etoke. Obodo anyị na-atụ oyi nwa. Oyi nwa ka ị ga na-atụ n'ụlọ ahụ bịa. Wambi mabido egwu. Wambi Igbo mabido egwu na n'eze Igbo ọ dịgo ma n'ụlọ ahụ bịa. Egwu dị eme mmanwụ ka m bịara. Ibe na-emelite m ọ dịgo mma ma bido egwu. Obodo ka na-enweghị. Echetoke hụ. Echetoke ka mmibe echetoke aka. Echi itolu aka. Nwambi Igbo bido egwu. Nwambi Igbo bido egwu na n'eze Igbo ma bido egwu. Mbido egwu mwo. Nwanne ndị deme wetu ofu na ngozi emo na ndekọ dịgo ma na ndị nwanne m abịara m ya. Eto ebe nwanne m gbasie ike. Nwanne ndị jisi ike egwu na-agwụ. Egwu na-agwụrụ chi m ka nye ma mmanwụ. Obodo egwu ndị ama mmanwụ. Egwu ụmụaka nri nwa kanụsị ebe na belichi mma bịa egwu. Obodo nletiri ụlọ m egwu bịa. Egwu onye bi na-agwụ. Abido me. Obodo nne nwanne m. Ụmụ ọbakosi nwebe nne nwanne m abịara m. Egwu na-agwụrụ chi m anụkwu nwanne m wo. Enwe m abụ ọgwụgwọ dịgo ma nwanne m anyị. Obodo bito ime. Onye ihe ka ị na n'ụdị bizeli tụọ aka nga. Obodo na-agwasị m okwu. Onye gbalị mbọ ya n'igbo ọbụla na-egwuwa. Onye obe na-adị ma ngwụwa uwe zuru oke ma kulikuli. Elu ụwa dịbọ onye. Obodo ka na-egwu ọrụ m. Agwụ eze nwanne m ọgwa nwa be na-adị. Echeto ka aka egwu eze nwanne m bido egwu. Ịmana echeto ka aka egwu eze nnọọ. Agwụ eze nwanne m gbasie ike. Egwu nwoke yi nwebe. Egwu oge yi bịa. Ewu ibe nwanne m nwoke na n'ụmụ judu m. Ejudu nwako ọ dịgo mma. Eneni gbanugwo nwanne m ọgwachibu nwanne m. Obodo nletiri ọrụ m wo. Egwu nwoke yi nwebe mbido egwu m. Obodo imo na ọ dịgo mma. Imo dị nwanne m egwu na-agwụrụ chi m ka mbịara ma mbido egwu. Obodo egwu ndị achọghị ma mbịa egwu. Etinedu no mesi nwanne m. Eno mesi nwanne m ọ dịgo mma. Etinedu nwanne m ọgwa nne m no mesi. Egwu ekenye chọghị ọgwa nwanne dị rọba ahụ. Obodo egwu na-agwụrụ chi m. Etinedu a na-egwe ọ dịgo mma. Onye ọma no mesi nwanne m. Ya ibe ya mee. Echedu waka ịnọ n'ime ya. Nwanne dị rọba keduzi. Egwu ekenye tụrụ iti na-ebu. Obodo n'obesi nwanne m nwanne gwa. Obe ekene emere olisa kelu m. Obodo biko gbasie ike ịnụlị ya. Onye gbalị bụ ọkwanye ya ihe. Onye ọma esela Igbo. Onye nude erike esela Igbo odogwu. Onye mude erike nwanne m eselu. Egwu egwu ekenye nwebe esela Igbo.
obodo na-eselu nwanne m goo eselu bụ nwanne m derike nwanne m na-abịara m enwere ugbo ka o si nwa bịa igbo sọnwọbi n'ibe eselu megele eselu nọ eselu mekele eselu biko gbasi ike onye gbali mgbe onye dele wee babụ ka na-egwu egwu obodo na-egwu ọrụ m egwu ekenye tụọrị mbido egwu obodo egwu ndị atụ aka m ogbe obela dị na-agwụ egwu m ogbe obela dị ngwụwa egwu ogbe ndị mmalụ ka na-emelichi m obodo biko onye woliwo orozi obi gbanye anwago obodo ka na-egwu ọrụ m onye mmadụ nwake ogbe obela dị kedu otu ime ibe ọnụ nwanne m na-azụ m obodo mmanya ndị eti egwu ọ dị ka ọgwụgwọ ọ bụ na ọgwụgwọ m gbata aza ha mụ ọgwa tudu nwa akọ oibe na ọgwara m na nya ya etieli m obodo n'ogwu emegolu m oibe na ịgbalụka anyị na-eme eme egwu egbe ka anyị nwe bịa onye nwa ka anyị na-atụ obodo nwudu aka nwanne m papa chibike biko tụọ oyi nwa gị obodo nwanne atụ nde oibe na ịgbalụka anyị na-eme mbido egwu obodo egwu amagozi m egwu ka anyị echiri ọnụ m anụ m tata na-egwu okwu ọrịa mmụ mmadụ anya nwa gị ebe ejulukọ ọ na-eme eme ọlọzi bụ emere ka ihe ejigwu ogwu ya ebe emere ka anyị ji akọwa onye ọ bụ ebe emere ka anyị akọwa onye ọ bụ obodo etiedo ka aka onye chedoto na-anụ egwu maka chi emesi enwewe olu obodo egwu ndị etiri ọrụ n'uwo egwu ka njem aka mee obodo ibe na-emeliti m onye ka mbụ na-emeliti m anụ m tata na ọ dịgo mma ọdọdụ dị abụ ka anyị agwasị timo obodo egwu malamarụ obi gbasi m onye nwere iwu ọrịa m mmadụ erike ọrịa mbi gbanya nwa ga ewu ahazi m onye nwere iwu egwu ekenye etiri ọrụ m obodo ndị chetara m echetara m obodo ndị so n'ọgwa m na-ekpere onwe m ya obodo ka m na-egwa unu ọrịa mmigbo onye nwere iwu anya nwagogwu ọrụ nwayọ bụ ije enu obodo onye dị oge ọzọ ka ọ dị ebe bụ ka m na-akụwara unu